ụlọọrụ na-achịkọba nhọpụta n'ala Naịjirịa bụ ụlọọrụ INEC abụrụla ndị etoro otuto dị egwu site n'aka ndị isi n'ụlọọrụ ECOWAS otu ECOWAS bịara maka aganiru enwere n'itinye mmegharị dịgasị iche iche nọrọ n'oge emechara nhọpụta izugbo nke afọ 2023. onye du ndị otu ahụ wee bịa bụ onye isi na-ahụ maka nhọpụta na mba Liberia Odoziakụ Davidetta Brownlee Lansana ma bụrụ ndị bịa n'ala Naịjirịa maka mmụta ihe nakwa isochi ka emechara nhọpụta. onye ọrụ anyị site n'ụlọ ọrụ anyị dị na Abuja bụ Princess Ekwi Ajide kọrọ anyị akụkọ a ka ya bụ njem si wee gaa. Brown Lansana kọwara njem ahụ dịka ohere nyere ndị ọrụ ọchịchị ịhọpụta mba ECOWAS iji mụta ihe site n'aka na Naịjirịa ma kelee INEC maka enyemaka o nyere Liberia n'usoro ICT n'oge ntụliaka. Ọ sịrị na ha chọrọ enyemaka, Naịjirịa wee gbatara ha ọsọ enyemaka. Onyeisi INEC Ọkammụta Mahmood Yakubu onye kwupụtara na kọmishọn ahụ emeela ihe gbasara ndụmọdụ 13 ECOWAS nyere nke dị n'aka ha. O kwuru na ha ka na-eche ndị omebe iwu ka ha mee ihe gbasara ndụmọdụ ndị fọdụrụ. O kwukwara na nnyocha bụ mgbalị imezi usoro ntụliaka Naịjirịa ka ọ wee ka mma n'ọdịnihu. Ebumnuche njem ahụ bụ ịkekọrịta ihe a mụtara ma wulite nkwado n'usoro nhazi ntụliaka n'ogbe ọdịda anyanwụ Afrịka. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.